N'ụnọ olili. N'ụnọ olili. At the restaurant. At the restaurant. N'ụnọ olili. Anyanwụ. Ụnọ olili nke a amaka. Anyanwụ. Ụnọ olili nke a amaka. Adaeze. Ọkwa m gwa gị? Adaeze, ọkwa m gwa gị? Kedu ife ị chọ ili? Kedu ife ị chọ ili? Achọ m owu eghele osikapa. Achọ m owu eghele osikapa. Gị nwakwanụ? Gị nwakwanụ? Achọkwu m ili osikapa. Achọkwu m ili osikapa. Kedụ ụdị mmanya ị ya-aṅụ? Kedụ ụdị mmanya ị ya-aṅụ? Achọrọ m mmanya. Achọrọ m mmanya. Achọ m mmili. Achọrọ m mmanya. Achọ m mmili. Gị nwakwanụ? Gị nwakwanụ? Achọ m ghanabọ. Achọ m ghanabọ. Mmanya na mmili. Mmanya na mmili. Kedụ ife ọzọ ị chọọ? Kedụ ife ọzọ ị chọọ? O nwere ife ọzọ. O nwerọ ife ọzọ. Ọ dụ mma. Ngwanụ, ka m tụọ ife ndị a. Ka m tụọ ife ndị a. Ọ dụ mma. Ọ dụ mma. Adaeze, Kedu maka nwanne gị nwanyị? Adaeze, Kedu maka nwanne gị nwanyị? Ọ dị mma. Ọ dị mma. Ọ dị mma. Ọ na-abịa ịnọnyelụ m na ngwụcha izu ụka a. Ọ na-abịa ịnọnyelụ m na ngwụcha izu ụka a. Ewoo! Ewoo! Ada, nli abịagokwe! Nli abịagokwe! Chai! Iru nli a amaka! Chai! Iru nli a amaka. Ọkwa m gwa gị? Ọkwa m gwa gị? Mmm, ọ tọkakwu. Mmm, ọ tọkakwu. Afọ eju m. Nne daalụ rinne. Afọ eju m. Nne daalụ rinne. Adaeze ọmalịcha enyi m. Adaeze ọmalịcha enyi m. I've come to the end of today's video. Please don't forget to hit the like button, the subscribe button, and turn on your notification bell so that whenever I make new uploads, you always be the first to be notified. I hope you enjoyed yourself. Ngwanụ ka ọ dịkwanụ oge ọzọ. Afa m ka bụkwa Ngọzika. Bye!